ọ sị na abalị kpu okpu mana ada afụ ihe dị ya n'isi ma chi efu ha abalị kpu okpu na ada afụ ihe dị n'isi ahụ okpu kwesịrị okpu na ọchịfozie efu ihe abalị tụkwasịrị okpu n'elu ya ife ọtụtụ ihe na-ezo ezo n'abalị ndị Igbo sikwu na atụrụ na uchichi abalị na-eme atụrụ ọdịka opu mpi ife atụrụ n'abalị ọdịka opu mpi ị na-erute nso na anyị maara atụrụ nwere ihe eme ka opu mpi mana ife n'abalị ya fụtazi isi ọfụma fụ otu mpi ede fụ otu isi ede ọdịka onwe mpi ọdịka na onwe ha ọ metụta ya aka n'isi edafụ na mpi adịghị ya ndị Igbo nsikwa na ọ na-aba na-achịlụ mmadụ aja anị n'abalị si na-awụsị ya n'arụ ka ọ mana na-achịrị aja anị n'eziokwu aja anị bụ achị ntie si na achịalụ nga aja anị n'okwu a ọ n'abalị ya ma ọchị aja ma ọchị ha ike ọchị ha aja ọbụla sị dị achịalụ ga aja anị ndị Igbo isi aja anị n'abalị ndị okwesị onye ahụ n'ahụ ka o wee doo anya n'isi aja anị n'eziokwu abalị na-ezo ihe hinne onye mere na ndị ohi na-aka ezu n'abalị ndị mmụọ na-akakwa abịa n'abalị n'oge mgbe ochie afọ maka ndị gboo ahụ kwenye na ndị mmụọ rinne na-achị ejigo achọ ịfụ ndị machọghị ịfụ ọ n'ikpeazụ aka na-asịzi mana oge gboo ahụ anyị nọ n'ime ndị gboo kwenye hinne na ndị mmụọ n'abalị ka ji aka n'ezie ndị mmadụ na-aka anwụ n'abalị ndị ịgbakọ ndị nwụọ ọnụ n'ime ọfụ ọnwa ọ bụrụ na ha dị 30 12 nwụ n'abalị ndị na-anwụ n'abalị na-akanata ndị nwụ n'ehihie arụ ọnwụ na-aka nkụ n'abalị ama ahịa na-aka egbu mgbu n'abalị onye ọya ị na-enefe onye ọya ehihie rahụ ụra abalị ị ga-amụ anya abalị ụtụtụ chimeko yefu ọ dịkwa ya mma ọ kakwa mma wepụ akwa nkata wụọ ya arụ eficha ya mecha ihe niile ọnọdụkwa ọzụkwa onye na-achị nwụ n'ahụ n'abalị ya ọtụtụ ihe na-eso abalị aga ọ bụla gogodị ndị ọjọọ ma ụtụ ma ọ bụ efie afịọ ma nkwọ mmụọ ma ikwikwii ma ajọ nnụnụ niile a na-enye nsogbu n'abalị na-ebute na-agba ama ihe ọjọọ abalị nke ji apụta nkwọ mmụọ be na-efie mmanụ na mgbaghachi ihe obere mgbaghachi n'abalị na-eyitebe onye chọrọ ịnwụrụ nkwa na mgbaghachi ka o ji anwụ na ọ na-anwụ n'efie n'ihu gbakọ ndị na-enwụ n'efie ọrụ na ha dị 15 12 nwụ na mgbaghachi ọ ga nke eji enwe mmụọ mgbaghachi nwere ndị gboo na-akpọ mmụọ mgbaghachi ka ọnwa onye anwụ na chi ofu ịmanụ na mgbaghachi ebe elekere 10 n'ụtụtụ ọ bụla ngodo ihe na-eme ụmụaka a na-akpọ ndị mgba si n'ike ụmụazị adịghị na ha ejide ha na ọbụna okenye anọghị ụtụtụ ijebe ọrụ ndị mgba bịa maka ọ na-adịba ka ebunu ihe enye onye akịtịfụ ya ụtọrọ onye na-afịa ụmụaka ahụ na ihe ọdụdọka na-ekwu okwu ya ndị mgba ka na-akpụ ya ha na iwu na enwe onye na-enwe anya ime mmụọ ọfụ ya ọ na-adị ka ebunu ọ bụ na-eyi ụmụaka egwu ihe egwu nke ọ na-eku nwa ha ma mfụ ya nwa ha na-adụ ya na-adụ ya ndị mgba wee sio na ya da-aba nwatakịrị na hụ na okenye anọ ya na ike ụmụazị adịghị ya na ọ ya nwụnaghị ya ndị mgba bịa n'ụtụtụ ọ ya adọ nwa ahụ n'ụtụtụ ebe elekere 6 na elekere 8 ịgazi ọrụ ọ ya adọzi ya ọzọ wee ru niile nata na mgbede ya achọ onye ga-ejidere ya aka ya achọ onye di mgbada adọ nwatakịrị na ụlọ okenye anọghị ya ijide ọzụwa ị na-emeghe n'ụlọ ụzọ ama ọdọba ya tụpụtapụ ihe iji jide aka ka ihe mere na ọdọ ọkwadụ nwa kemgbe iji wee pụọ ndị mgbasị na ya da-adọ nwatakịrị na ụlọ okenye anọghị ya na ọya nwụna ya n'ike ụmụazị adịghị ya otu aka na-adị n'abalị na-ekpu okpu n'ọchị chifo ndị Igbo sikwa nọ na ochifo afọ ihe nte gburu nte bụ n'abalị nke o ji atabisi omeji
ọta bụ isi someja igirigi na-adịa ya ama ọka na asa ababa na adụ pokopokopoko chewe fo anwụ ọtụtụ cha ha na ọtụnwụ mana abalị na nte ji tabie ya ama anyị nataja na mgbede fozi ya omeji tụnwụrụ atụnwụ mana ọtụnwụ ha mgbe ị na-agafe n'ụtụtụ ị na-eji ite nkwụ ọtụnwụ ha mgbe ị na-eji afịa n'ụtụtụ maka na igirigi ka na n'ahụ anwụcha afụ ihe nte gbuo n'abalị afụ ihe nte tabi n'abalị o nwere ife na-ezo ezo n'ime mmadụ mgbe ọ dị obere ya ama na nwa nwere ụdị ajọ mmedi otu a n'ime mgbe ọ dị ahụ isii mgbe ọ dị ahụ iri na ofu oge na-eme ezigbo omume na-ekwu eziokwu ọ na-etozi nwa akwụrụ ọtọ na-agbanwe bụ jiri afọ iri na ịbụọ na otu nyawo ụma apụtacha ọfụma ifu na nwa nwere ajọ obi ifu na nwa eyihe nna ya ha alụ onye a m na nna nwa njekwa ka m na nwa ga-eje akwa maka tiere ọkụkọ ọkọdọ nwere ọtụtụ ndị nne na-ekpe ekpere na-ayọ Chineke si ya ka nwa m dị na nna ya na nwa ihe nna ya nwa na-alụ na nwa na-alụ emego nwa na mgba aka oge nwa dị afọ iri na ịbụ afọ iri na ịnọ afọ iri na ise ụma ha ma mpụta mgbe ụzọ afọ iri ịbụọ na ịtọ afọ iri ịbụọ na ise n'ebe ajọ omume wee bido na-apụtazi ibu aka n'isi si na-alụ ememe afụju akwa maka chere ọkụkọ akụ agbara maka si na ọma aṅa si na zenu na nwa amaghị etonite na ọghọrọ ihe ọzọ hai onye ọ na-ebe mgbe na nga na abalị na-ekpugbu n'ogbu n'ọchifo ewee afụ ihe ogwu n'isi afọ ji na-efo omume mmadụ na-agbasawanye onye mere ọgwụ ụfọdụ adịghị anụ nwaanyị ka bụ obele nwa achọbụ na obele nwa achọbụ na nwa onye amabeghị ihe chịchọbụ na nwa dị obele nnọọ o wee jide n'ọnwa dafọ iri na ise ọ na-eme ndaba ọkọdọ ọmụmụ ya agbasabeghị ọ nke mgbe o jide ezuzi afọ iri ịbụọ na ise ifere na onye ya nụta abụghị onye aka ịnụ mgbe ahụ na onye abibeghị kịta na onye ya nụrụ mgbe ahụ ọ dị iri na ise abụghị ofu onye abụghịla onye ọzọ onye erichacha afọ iri ịbụọ na ise omume mmadụ ewepụtachaa ọ bụrụ na nwaanyị ọ bụrụ nwoke o yeru afọ iri ịtọ tupu omume ya apụta kpọọ ọ na-agbanwezi na mmadụ nke na-agbanwezi n'ụlọ ọrụ ma nke gbanwezi mgbe ọ dara ogbenye ọnwụkacha ego onwezi omume ya agbanwe ọbụkọta onwezi ego omume ya agbanwekwa ọzọ mana ọ bụrụ nke si n'ọbara ọ na-apụta ife ọrụ nwaanyị afọ iri ịbụọ na ise ọ chapụta kpọọ ọgwụ omume onye afọ sọsọ ife ga-eme na ị ga-amatanwu mmadụ ọfụma bụ onye gụrụ akwụkwọ onye gụọ akwụkwọ ruo afọ iri ịbụọ ọ bụ nọọ nwaanyị afọ iri ịbụọ ma afọ iri ịbụọ na ịbụọ wee gụcha akwụkwọ ọmụmụ ga-apụta gị ọfụma maka na akwụkwọ na-akwapụta ihe fọ n'ime gị ọpụta ọsịsọ ọbịa ọṅa gị n'ọkụ ihe ụfọdụ apụta ife ọfụma mana ọ bụrụ na onye agụghị akwụkwọ ọ ya erute afọ iri ịtọ ọmụmụ ya bịa na-apụta nwaanyị nwaanyị mgbe o jere afọ iri ịnọ ọmụmụ nweke nchọ onye dị njọ gbahajọ nwaanyị gbahajọ nwoke ọzọ nwaanyị kwa na ọ na-atụkwa na-arụ nwoke onye mere ọgwụ ụfọdụ efu ndị ya ụfa di afọ di edo afọ iri ịnọ ka bịa bido inwe nsogbu ezinụlọ nsogbu ha enwebu mbụ mgbe ha ọnụ di na nwunye fa ebiri afọ iri saa da aka ọnụ bịa afọ iri na ịnọ ka enwe nsogbu ọbụla olu mgbe di ya bara afọ iri ịnọ na ise nke nwunye baa afọ iri ịbụọ na ịsatọ ha wee nsogbu mana mgbe aka ọmme ha na-agbapụtacha mgbe ahụ okpu n'isi na ọchịchị chifuo afụzi ya onye ka ụzọchi si aweda wezite nke ọ sị na awọ sị na dịdị ụkọ n'ọnya mere ya ji nnọọ nke kwọrọ n'azụ efu awọ ka ọ kwọ nnukwute die n'azụ kwọrọ ya na-amasị awọ ọmaanya sị na dịdị ụkọ na ya butu ofu onye ọzọ ebugharị na ya akwọ die n'azụ onye eje ebe niile ọ bụrụ na mmadụ na-abụ a na-anọ nso oge niile obi ha nke na-anọ nso efu ụmụaka tụkọrọ ọnụ ọnya fa na bụ ụmụnne obi ha na-aka adị nso
mgbe ha na-etolite fa na-erikọ nri ọnụ a na-ekele iru ezi ekele onye aza aka na onye aza aka ekpekọ ahịhịa ọnụ onye aza ngwa kpụ ahịhịa tata echiche mkpu ha na-emekọ ihe ọnụ isi ebe ha ha na bụ erikọ nri ọnụ ihe a na-ewedebe obi ndị mmadụ nso oge anyị na-etolite n'oge ochie ahụ oge ngwere dị ofu oge ezidị n'ukwu ụkwa oge anya mmụọ dị ebe ahụ furu ya oge isi ọkọrọ dị ebe a machi ya oge mụ okenye mgbe ochie oge anyị na-eto nke anyị nne m adịkwe ka nri nri sọ m ọ ga-etirili unu na unu ịbụa ofu efere unu dị ịtọ otiri unu ofu efere unu dị ịbụa otiri unu dị ịtọ otiri unu azụ na abụọ unu dị ịbụa otiri unu ofu azụ unu dị ịbụa mantị unu azụ na abụọ unu dị ịtọ mantị unu azụ ịtọ ọ ga-agbalị na ofu unu ya eke eke unu ndị nọ otiri unu ịtọ unu dị ịbụa otiri unu ịbụa unu dị ịbụa otiri unu ofu maka na ndị nne mgbe gboo ahụ ụdị uche ha nwelụ maka ibi na mba ọdụdụ mgbe ahụ ọmụ na-eke njazia elicha nri asị m mbịa kee ewe mbido ike agbasa m ụkwụ ọfụma wee nọdụ onye na-eke azụ ịtabie ino mmiri asọ mmiri ete n'azụ nwa na-atabi ịtabi edebekwa ịkwụrụ ọtọ nne ya ọfụma fụna onwe nke kanụ ịtabirikwa iti na nke ọzọ nwanne ya ahụ na ụmụnne ya ahụ na-eche gị ha masị na asọ mmiri gị na-emeta azụ anyị asọ mmiri ahụ na-ebute aka izize bụ iwe n'ihi ya akụ nwanne gị ya akụ onwe ya ibute ihe ya eji wee mmelụ ya ahụ enyema mgbe o ji wee danahụ n'ala mana ọ bụ na gị nwanne ya dị erikọ na asọ mmiri mmiri aha agakọ ife onye ya achọwa igwe kọ nwanne ya n'isi oge ha na-eke azụ eke anụ ka eji amụ otu esi eke anị otu esi ekekọ ihe nne m ọ nata ahịa mgbe ahụ onye anyị ihe ahịa anyị anọ naanị kee ya mgbe ya ekekwa nkekecha mgbe ama nọm ya ebe azụ wee ha maka ike ha na ikpere azụ ha mma gbazi mbọ kee ya ọfụma ndị ọzọ enwee ndidi nkesa ya kwụrụ m ọsọ dụọ azụ nne ya eketa kama azụ na naanị wee nekwe ya ntinye nke ọkwụ dị ifu nke buru ibu enwe na nchiche ezi tinye m ọkwụ n'ime ya nke pere mpe abụ sọsọ uru nkechacha ya onwe nwanne m nke na m ara ihe ọ pụta ụfọ nke a buru ibu ọ tụgharịa mgbe bụrụ nke ọkwụ dị n'ime achịra m n'ime obi m ama na nke obele n'iwu sọsọ uru na ọmụkọ ya adịele ihe ahụ ihe eji azụ ụmụaka ma kịta ị ga-afụ onye nwere ụmụ ise onwe ọkụ ise efere ise ngazi ise etiri onye obulu baa n'azụ onye ebulu nke gaa n'ime onye nke ebulu nke gaa n'ọnụ ụzọ ama onye nke ebulu nke gaa n'ebe nke ọzọ onwezi nwanne aka na aka na-akpọkọ esita nne ji wee ji akwụkwọ ekeli ya ha nche onye ọ na-ekukọ ụkwụ ndị na-agụ n'ofu na akwụkwọ na-agụ n'ofu ebe anyị eku onye ọbụla ndị nke iche iche onye mere na obi ndị mmadụ na-agba sasasa nke taa nwezi onye na-ama onye bụ nwanne ife ebe nwanne na nwanne na-anụ ọgụ iche na onye aghọta ọhịa na onye olu na-anụ ọgụ a onye abụta obi ọkọ nwanne onye abụta ekpem ọkụ onye nke ọzọ ya bụ ijikọta ọnụ awọ na die na-ayị oge niile onye weta m n'okwu ọkwọlụ die ha na-echu mmiri ha na nta nta ha na-ejekpa nkụ ọkwọ di ya ga owesị anyị ihe menya ji akwọrị abụ na di dị ụkọ na onye ọzọ ga-anagharị ya nke a ofu n'ime ihe o ji akwọrị ihe ọzọ mma o ji akwọrị ya ọgwa ha anyị mgbe na anya na ya awụgoro ezigbote enyi maka na di ga-abụ enyi gị bụrụ nna gị bụrụ nwanne gị bụrụ onye agbata obi gị bụrụkwa di gị n'ime ofu onye ahụ di ga-abụ nna gị bụrụ nwanne gị bụrụ enyi gị bụrụ onye agbata obi gị wee bụrụzie di gị ụzọ ihe ise a ga-ezu n'ime ofu onye iwe ya sọsọ di gị ma ọ bụrụ nwanne gị ọ bụrụ nna gị onye agbata obi n'ọzọ ịma n'ọdị m ka ọ bụ ịmanụ ihu na azụ afịa ahịa afịa ka gị na ndị ahụ na-azụ oge n'iru ibunye onye ọ na-agala onwe ya
oge agbaghị ezute mgbe ezute ha onye ọna agala onwe ya mana unu ga-abụ nwanne unu ga-abụ enyi unu ga-abụ di unu ga-abụ nna agbata obi ebozi a o wee zuo oke ya bụ na obi ọbụla na-anọkọ ọnụ n'afọ anya na-anọkọ ọnụ igwe eji ekwu okwu kịta a na-akpọ ekwentị ọ na-emebi ihe ihe afọ ụmụnne na-abụ nne ji n'Ọnịsha faa nọ nje ọnwa isi onye jebe nwanne ya nna ka ekonomi ahụ ọdịkwa ka enweka nwaanyị a kebụkwa ụmụaka ekwentị ọsịa na ọdịmma ọgakwa ọnwa ahụ agafego o nwere mgbe oge ụfọdụ efu ụmụnne gị nwanne gị nke tọrọ ụmụ ya na ụmụ nke gị ha ya afọ anya ara isii ndị a na-eto ekwentị je ekwentị ana o nwere ihe dịde n'ịfụ anya ihe dị na mmadụ na-abụ nọ na-akpa nkata ị na-afụ anya onye ahụ anya ị na-ene mmadụ anya n'anya ị ga-ama mgbọ na-asị asị ị ga-ama mgbọ na-aghọ aghụghọ oge unu na-echekwa okwu ọnụ awọsị na dido ụkọ n'ezie dido ụkọ mana ife dị ụkọ bụ ezigbo di di juu n'ebe niile juu ụmụ nwaanyị dịkwazi ụkọ ezigbo nwaanyị ụmụ nwaanyị juu n'ebe niile Onyeka bụ onye Nnewi ọ sị na ọkụkọ si na n'ụbara ụmụ jide kwekweghị ya wee marụ nke bụ adịa ụbara ụmụ adịghịkwa ọkụkọ ama nke bụ adịa ịgbara n'ime mgbe arụ ọkụkọ eyighị akwa ugbo na abụ ihe nke mbụ bụ 11 ọ bụrụ di nzu nwere ọkụkọ a na-akpọ di nzu na oyiyi akwa 14 ọ bụ 13 ahụ ọ ya azụtakpọ ha ncha nwoke ya nwụnaghị ya nwoke egbe ya ebu egbe na-abịa ebecha aka omee kọkọkọkọkọkọ ha ncha na-abịa okpudo ha ncha niile egbe ya ebu nnukwu ọgụ ọbịa na-achọkarị ụmụ ya onye mara ụmụ ya bịa kpuna n'okpuru nkuye egbe na-ebute ụmụ dị nzu onye nwe sị na ọkụkọ a bụ dị nzu ọ na-abọ nri ọbọpụta nri omekekekekeke ha ncha na-agba okirikiri fe eribe onye rio ọ bụ na akịka ihe ọ bụ ha pụta akarịpụta o meere ụmụ ya mkpọtụ ha bịa ha rijucha afọ nwoke fọnụ orie mmiri zobe onye ekwe ka mmiri maa ụmụ ya maka na ife na-egbu ụmụ uyom bụ mmiri ọmacha oyi ya ba ha na-anwụ mmiri zo ha na tụọ na nịpam ọkpọkwa ha baa n'okpuru ebe mmiri anya mata ụmụ ya ọ ya echekwa ha n'aka oyi chekwa ha n'aka agụụ chekwa ha n'aka egbe ọkụkọ na-eme ụzọ ihe taa bụ dị nzu ọkụkọ wee sị n'ime ahụ na-abụ ọ zụgo ụmụ 11 zụta ha zụọ ụmụ 13 zụtakwa ha n'ime arọ nke ịbụọ ọ zụtakwa 13 ọzọ ụmụ ya na-eje 14 ka ezi ebe ya ama nke ha dị ya mgbe ha dị ya ebidokwa ha iyi akwa nke n'ime 13 zụtara mbụ ịsatọ ogwunye ọmaọzi nke ebu ụzọ ya bụ ọmaọzi nke tọrọ ibie oyigwe akwa ọzọ bụkwa 11 zụtakwa ha ụbara ụmụ adịghịkwa ọkụkọ ama nke bụ adị ya nekwa efu na ọtụtụ ndị na-amụ ọtụtụ ụmụ ada enelu ụmụaka ha anya ọnya mere na kịta ọtụtụ ụmụ ada ewuzi onwe mbụsị na-ekiri onyonyo na igwe okwu nke onyinyo nna nke wee ọnwa onye na-akwa na Edo steeti ọ mụrụ ụmụ 12 fanta wee nọdụcha ndụ nwaanyị nọ ụmụ nwoke 7 ụmụ ha ncha nọcha ndụ nna ha dị afọ 85 wee nwụ ọ nweghị ụdị aka ọrụ anọghị na biye ma dibịa oyibo ma ndị ọka ụzụ ma ndị ọkaikpe ma ndị nkụzi n'ime ụmụ ya nweghị ụdị aka ọrụ anọghị na biye ha ncha ihe ofu ụdị akwa nupụta ese na-ekiri ihe a ọ na-ahụ m akpata oyi iwe ji ahụ m akpata oyi mgbe na nwoke anwụ ọnụ na nwunye ya fakụzi nkụzi n'oge nke ha ịnweta afụfụ faya ata mgbe na-azụ ụmụaka faya eji eze wee kpekwara arụ na nso ego ọ dị mana Chineke abịaza gọzie ha nwa nke nwe ụnụ ha ncha bata uru maka na o nwere ihe na-egbu nne na nna ka nwa na ndị ọzọ abụrụ ofu maka na ọnwụ ite naanị ete ka ọ na ka m ji asị onye mmụọ ọnwụ 8 ka
afọ nwere ịsatọ ahụ bachagharị ya ulu ọ dabụ na ịmụọ ịsatọ ọ bụrụ ofu ya bụ ulu ịmụọ isii ọ bụrụ ofu ya azaghị oku onye taa afọ tụọ ime isaa ka ịsa ahụ bagharịa ulu onye taa afọ tụọ ime ili ka ili ahụ bagharịa ulu onye mere na kịta na ịtụ ọka ime adị ewuzi ifu ya afụ ndị ji ezigbote ego ọmụrụ ya ntọ ọzụba ha onye nke ọzọ ego na-efu eru ka mmiri ọmụrụ ya nọ mechie ọgụ ụfọdụ efe onye atọ wọhọ chacha ọmụ iri na ofu ma agụụ akwụkwọ bie ka ya enweta ụdị mmadụ dị iche iche agụụ na akwụkwọ ha agụ ọbịa ọhụrụ na ụmụaka amama ha akwụkwọ na afụrụ ego ọ dịkacha efu ndị na-ele anyị n'ime ụmụ ya fụọ agbụrụ n'ime bi ya efu ndị na-eche nche efu ndị asọkọ na ihe ndaba aka ọrụ kama na ikpokọta ndị ọnụ enwe onye nche na be gị inwe agbụrụ inwe onye na-ele anyị enwe ha nche n'ofu ụmụ gị afa ya anọ fa mbọsị fọ ya ekwu ya eso ya dị ka nọ n'iru agha ụbara ụmụ na-eme na anatacha ụmụaka anya iyi nke tinye ego zụọ ha n'ụlọ akwụkwọ mana o nwere ihe ndị ọzọ ha chọrọ ịnụ n'aka nna ha na n'ọnụ nne ha inyere ha anya ụmụaka ga-eri mperi ọkụsị na ọtụtụ o nwezi ibibi ya izuru ụmụaka ịmụọ ụmụ iri na ofu ahụ wee zụgide zụka nwere ịzụkọta ike agwụ gị ịzụpụta ịsatọ kafọ ịtọ ka nọ n'obere ụlọ akwụkwọ mgbe ike agwụgwọ mmanwụ gwọ ọkwa ọja ndị ịzụpụta zọpụta ekwerogo fu ụzọ wee fụ ndị fọrọ afọ ha na-asịzi na nwaanyị na ike agwụkwana ya na nwaanyị a na-atasa afọ na ike agwụkwana ya ike agwụ ya ọbara ụmụ na-ekwe ọkụkọ ama nke wee adịghị nwaanyị abụ ịtagide afọ wee elu na ngwụcha adị mma ọ bụrụ ọ ga-amụta zụọ ha ọfụma ịzụta nwa n'oge ikuru ume n'oge ọnwa onye ga-ada afọ 70 nwa ya aka dị afọ 6 onye a ga-atọ n'afọ wee na-atọ n'ịzụ nwa wee nwụọ oge ụfọdụ ọ ya abịa mgbe ịtọ ha anya Uchenna Akụnne si wọrịwọ wee zute nje ọ sị na onye ji ụgwọ si na aga na-ejizi na ya ji ụgwọ wee hapụzi ikwe anụ nkịta ọnụ n'ahịa na ejizi na ya ji mmadụ ụgwọ wee hapụzi ikwe anụ nkịta ọnụ n'ahịa ịma ndị a na-eji ụgwọ n'obibi na akaba ha ndị a na-eji ụgwọ ifere adị na ihe ọ na-ekwu onye ji ụgwọ ya na-asị na ejiji ezi na ya ji ụgwọ wegharịzịa ikwe anụ nkịta ọnụ n'ahịa onye ji ụgwọ ga-akwụ ụgwọ oji onwe onye ojidewe ụgwọ ogo gị 5 ọ na-alụ ụlọ elu ife ebe o doghị anya na ụgwọ a ọ chọrọ ịkwụ gị ya nọ na-eme ife ego jideghị ụgwọ ụlọ izuụka na-agwa bụrụ ọkụ nata mgbe nwunye ya ata o jideghị ụgwọ ụlọ ọkwụbeghị ụgwọ ụlọ na ọnwụ ife na-ebu ụzọ ha na-ebu ụzọ eme onye ha na-ebu ụzọ wee meta nke na-esie ndị Igbo si na onye ụgwọ onye ọrụ ekere eke atụghị ego o jiri ụgwọ na ọ da akwụ ọ bụ na mmadụ ejide ụgwọ ọ damapụghị obi esi na m jidezi mmadụ ụgwọ ma ya ekwe anụ nkịta ọnụ n'ahịa mgbe ọ na-ekwu ya bụ ọ ga-anụ nkịta na-ewu ewu oge gboo ndị gboo na-eri anụ nkịta nne a na-ewe ka anụ galala ọnụ mana nsegwu onye ji ụgwọ a n'ihi ekwe anụ nkịta ọnụ kama n'ihi akwụkwọ iyi akwụ ụgwọ iji ọ bụ na ịkwụ ụgwọ ama na ịnweghị ya mana ọhụụ ijite mmadụ ụgwọ ndụ oge 5 eje gbaa anyị ọfụ na nkwere na-alụ ụlọ ebe ahụ onye iji ụgwọ fụ ya fụ oke na-ekpetara gị okwute na-ekpetara gị igwe ejide ya nwe obere ego obi agaghị adị ya mma onweghị onye aka ose na-adị mma n'anya ya bụ onye nkwa ndị abụ ijide ụgwọ ya atọ ihe enu ịmụ ama ọsọ iji m ụgwọ amụghị na-atọ okịta ọfụ ka ị na-ekwe ekene ọsị ị na-ekwe ekene ịmụ na eji m ụgwọ onwe onye a na-eji ụgwọ ga-adịla ụgwọ dịrị onye ọbụla ife ụwa bụ ofepụ onye ọba ibie ka a na-agwa ndị eji ụgwọ ha nwere ndị nje ha ụgwọ ndidi na ewu adịrọ bụ akpụrụ mbekwu jebe okwu nwaanyị n'aka na akwa ndị ji ụgwọ ijide ị na-akwụnye
ị na-akwụnye nne nka jide o na ama n'ọfọ maka ọfọ n'ọfọ edọkaji wetara nne ti nka ụkwa na-agbagota ka ọfọ n'ọfọ ị na-eme ihe obi na-adị onye eji ụgwọ mana nọ na-elota nọ na-akwụta onye ọtụzi onye na-ha akwụ ụgwọ ifu ka ọ na-ekwe anụ efi ọnụ ahịa ma ọ tozo ya na landlord ụfọdụ gịnị ya na-enwe okwu ọsịa ma ejizi na nji ụgwọ wee hapụ ịkwa anụ kịta ọnụ n'ahịa na mma ataga odo nke bụ anụ nwa mmụọ amanụma mmegbu nwa mmadụ amanụma mmegbu nwa mmụọ ka ọ dịrị nwa nọsi ike mma dịrị ada nne ha nọ n'ụlọ mma Chibụzọ si Asaba zite nke ọ sị na nwata na-erika bụ na nne ya na-erikọ na nwata a na-erika bụ na nne ya na-erikọ nri na nwa na-eri ncha hai na nwa manụ nne ya na-eri manụ na-erika site ike ya na ndị ọgbụ ya ọfụna nwere ọ na-abụta abịa maka nne ya bịa ọ na-esere ya aka nwa n'oyi nọ nne ya n'ofu nne ya n'oyi bụ nwa ya n'ise ọmahụ na nne ya na nji nwayọọ na-eche nka nwa rijigodo afọ kama m ga-ebu ọnụ ka nke ma ọ ga-ebu ọnụ ka m bụrụ nwa na-eme na ya na-akpa ike ya na-eri nne ọsịsọ ọmahụ nọ nne ya kpata anya eseghere ya afọ mgbe nwa ga-ama na ya mụrụ eri nri ọbụla na ike iri nri adọda itikọ ya na ndị ọgbụ ya tupu o rie ofu ndị ọgbụ erighị sọtọ ebe ọkụ erite nri ahụ agwọbeghị akwa o nwere ihe nwa na-erite n'aka nne ya ọgụ ụfọdụ ijide ụgwọ nna ya nọkọta oje n'azụ kwa ụgwọ ahụ na akpara afa nwaanyị akpara afa die n'ifere adịghị eme onye ala mgbe o mee nwanne ya o jekwa ụgwọ ahụ ya ama na ọkwụ gị ọgụ ụfọdụkwa ị na-aba mba n'ụlọ na-etu ọnụ na-alụ onye ọbụla aka n'ihu ma ndị tọọrụ ị na-agbaghị nkịtị ise na-arụ ihe karịa ha ya ama na n'ime ya n'ọma ahịa ma emume ya n'ụlọ akwụkwọ ukwu onye amabụ n'ighe elu n'ibeghị naanị na ihe eji ọlụ ji gbaghị nkịtị mbọsị ịtụrụ ya ọgụ na amụma gị nna gị ga-abarị ya mba ada nne gị mee ihe kwa ya aka ọ gbaghị nkịtị ihe o ji gbaghị nkịtị bụ na nne gị nata anụ ya na ọ ga-abarị ya mba ị na maazị n'ịtọrọ nwa maka na ọkwa ya aka ka iji wee tụgharịa ọrụ nwanne gị ka ọ bụ maka ifie ịkwa ya aka ahụ ọ gbaghị nkịtị mana ịkwa onye ọzọ aka n'ụzọ ifu ihe na-esu ya n'isi gị ike bụ na gị na nwanne gị na-anụ ọgụ omere gị ebere nụọ ọgụ n'ụlọ akwụkwọ ka ịfụ nụọ ọgụ na ọma afịa nụọ ọgụ n'ebe ndị ụgbọala nọ ndị agboro asị ngị nụọ ọgụ ịkpọ na bọsọ na nwata na-erika na na nne na-erikọ ọgụ ụfọdụ ewifo nwaanyị na-atụrụ ndị ọgụ oke akwa n'ukwu dodo dị n'akwa dọgara n'ime ụlọ ọdọbịa aka aka na ọdọbịa aka na kebe dị ya na-esi ụmụnne nne biko hapụ na m ka nje rahụla hapụ gịnị ọdọkwala aga aka biko nwaanyị biko hapụ nka nje rahụla ee ọrụ agbara ibi ka ọ dọrọ ihe ha n'iru ezi agbara agwa ya na-agbara n'aka ibie di ya ọ na-adọgharị onye ma n'ọnya na ka ndị ọgbụ ya chekwudo n'imesi ife ike n'ọzọ n'ịbụ nwunye ya na-adọgharị ya ise n'otu akọ na-adịwa na nwata na-erika isi na nwaanyị ọ dọgharịgide n'abalị mana nne ya sị ya iwegbu ya nkịtị si aga hapụ ya ahụ na nwata na-erika n'iwu na anya na nne na-erikọ mozofu onye ọ na-eme ka ọ na-eme ya ọ dị mma Chukwu nwe ike bụ onye ezi Owere ọ sị na onye amaghị onye karị ya ada ama onye ọ karị Chukwu nwe ike ị ga-ama onye karị gị maka na ekene na-elu elu nsọpụrụ na-elu elu idebe ahụ na ịma nsọpụrụ onye ọbụla onye achọghị m mmanụ onye kwuo ya bịa metụ m aka n'ahụ
onye kwuchie lụ m ụzọ egosi m ya ihe ọ bezie enweghị onye na-asọpụrụ nweghị onye na-ekwe ka o tinye ọrụ nweghị onye na-elu nso ịbịatụ onye na mmadụ niile ga na-asọpụrụ gị na-epụta onye ọ na-egbu ikpere naanị o sị na onye ama onye karị ya ada ama onye ọ karị ịsọpụrụ ha ọlụ onye tọọ gị ndị tọrọ ma nsọpụrụ gị ọgụ ụfọdụ ị na-akpali nna gị na-akpali nne gị onye kwuo ịtụ ya n'ọnụ were okwu etu n'ime ọfịa bawalịa mba emezi ebe na-atụ anya ka ụmụnne gị ndị tọrọ na-asọpụrụ otu ịsọpụrụ nne na nna unu ekene na-eru elu ọ na-etosi etosi onye fee eze elu ya kirika isova mmadụ obi bụ onye ukwu na dịnụkọ ọfịa ọ sị na onye fụrụ onye na-ene ya nka na-asị na agbụrụ ha da aka nka na agbụrụ ha da aka nka jaja agadi nwaanyị ihe otu atụ aka anyị na nkwa n'oge anyị na-aya da aka nka anyị otu aka anyị na-adịba ịma na ọfọ onye na-enye ya nka mgbe o nwere ndị na-enwe ezigbo nwa onwe ndị ụmụ ha adịghị ekwe ka ajụ ha daa naanị ọfọ na n'onwe gbara wilu sị ga-azụ n'afịa ga-etezi na mmanya chọtala gị ndị gị na ha ga-ebi na-echuru gị mmiri na-esighere gị nri mkpụsa afọ ijegoro ihe n'afịa bunata una na-ede afọ ọzọ ewelukwa onwe ebe a na-akwụ ozu ijebe n'oge mgbe ojitọ gị nata onwere onye ide azụzi afịa ide alụ ọrụ ugbo onwezi ị na-eyizi aka ụmụ gị ọ bụghị ife onye ka na-ata afọ gị na anụkọ di ma onye bụ ụzọ uwe nri nọ na ọ dọbaghị ọrịa na-asịa ka na-elelili onugbu n'ahịa ụlọ na mgbe ya akwụsị onugbu anyị na-azụ ị ka na-eleli nkụ anyị lere kemgbe ọ na-eghe anya nsịwadịrịa nne oyi ekwu ka ikwuru ije ụwa agbụrụ ụfọ onye nne ha nka na-asị na agbụrụ ha aka nka ije ụwa nwaanyị eburu m bi ụzọ wee bịa ije gị ọ makazi na ọ dabara ya onye mere na ụwa a na-ejighị eme ọnụ ife onye ọdabaghị ọlụ eme n'ọnụ ichie nwa bụ nwanne bụ onye ala ọzọ ichie nwa bụ nwanne ala ọzọ bụ afịa onye ifite ọgwụ arị ka ọ sị na ụmụ anụmanụ adịghị eji ike aba n'ọfịa ebutere ozu agụ ụmụ anụmanụ adịghị eji ike aba n'ọfịa ebutere ozu agụ agụ ngwa nwụọ ebute ozie ụmụ anụmanụ wee fụọ ọfịa si na wee bute agụ mfadị ekwe aba n'ọfịa ahụ agụ na-ebu ebube agụ o nwere ndị na-aza ọfịa afụrụ agụ ọfịa na afụrụ agụ si nye ahụ n'olu afọ ise ji wefe agụ n'ọfịa ndị mmadụ ada eji ike abịa dinta adaba n'ụdị ọfịa ha na-enwe dinta na-agba agụ ọ bụrụ dinta ọbụla na-agba agụ ọfịa afụrụ agụ anụ ndị ọzọ dịkwa abịa nke a bụzi ọfịa ebutere ozu agụ n'ime ya anụ ndị ọzọ ọfịa afọ aga ọfịa kirikiri o mere nwekwa agụ ka dị ndụ nọ n'ime ọfịa mana agụ bụ eze ọfịa na-enwe na agbọ ka adaka bụ okwu asị onweghị anụ na-anụ onu agụ kwụrụ agụ onye mere na asị na oyi mgbada na agụ bụ ma afọ ju agụ afọ ju agụ ifenye na mgbada nke anyị na-agbada ugwu agụda ka mgbada na-esi n'azụ ọ bụkwa na agụ bụ agụ gụ ha anya mgbada ụlọ onye ilu ozugbo ịnụ asị na ụmụ anụmanụ ndị eji ike aba n'ọfịa afụrụ agụ onwe n'ụzọ ebe ndị ohi na-anọ olu ofumozu fonye ngafe ni ya ka nwude melụ ya arụ na kọrịa ihe ịma nche ka ije ka nwudegodo tupu ịma n'ụzọ ha dọrọ mma ọnya mere na ọgụ ụfọdụ efu ndị na-anya ụgbọ anyị n'abalị nwebe fara ofe akwụsị ma enyụọ ọkụ dị na laanị ọkụ elekere 5 n'ụtụtụ tupu ebidokwa wee nke gafee ebe dị aṅa na-ama n'ebe ahụ na-adụba egwu na ndị ọjọọ na-anọwa n'ebe ahụ isa na ihe agazi biko na ọfịa afụrụ agụ na ya ebutere ozu agụ na
ụmụ anụmanụ na-aba n'ọfịa na onwe anyị na-afụcha isi n'anya njekpuo ya ozi a si n'aka Ichie Nwabụ nwanne ala ọzọ onye ifite ọgwarị Ugochukwu Ezere Ibe o si na ozuzu nwada Adama ada ekwe ka ebule gafee n'ama nna ya ozu nwada ada ekwe ka ebule gafee n'ama nna ya oge gboo ha na-ebereta ozu anyị ebu ụzọ gbaa ụzọ be nna ya ụzọ be nna nke nwada ọ bụrụ na nwada bụ onye nta na ọmụnachi maọbụ n'obodo ọka maọbụ n'ọgbụ n'ike eweburu ozu ya na-achọ ibu na nke ya Enugu Ukwu anyị ebu ụzọ gbaa ụkwụ na be nna ya n'ilo be nna ya n'ama nke ama mba n'ụlọ hụrụ onwe ama ọbụla ndị nso ya ezitu ozi ọha ya gbanwe obere egwu wee binikwa jerezie ebe die mechiri ebe na-tazi ngịga wee mechizi anya ozu afọ ọzọ ka ọ dịkwa na-adị ebu egwu agafe n'ama ibu ha na-egwu wee pụta n'ama ọbụla unu ga-akwụsị mgbe egwu ahụ obere n'oge gboo iwu ka ọ bụ ndị gboo ụmụ ya ama ebe ọsọ na-eji unu akwụsị kọọ ya nwobele imeghe ihe unu afụ ya emu n'ụzọ ịgba ihe na-emenụ ibulu egwu wepụta n'ama ọbụla ke ihe unu na-akpọ ya n'oyibo ama nke ya na-akpọ n'oyibo ibu ha wepụta anya ya unu efi egwu agba nwobele unu gafee ya na-agbagha egwu afọ unu agacha aka udu na-awa maọbụ ịchaka na-awa kaadị ka ifie ọgwụ kafa na-agbọzi eme otu aka ọgwụ na-elekwa abalị one ọgwụ ọ bụrụ nke ọgwụ nwe na ọka alụgoro kemgbe ya wee okwu ndị gboo kwuru wee taa ọjị wee kwu kụọ ọfọ na anị okwu ọnwụ na ọgwụ nkwa n'isi ọgwụ lụka n'ụlọ ọrụ ọnwa isii ma ọrụ afọ ise na nke a bụ n'okwu ndị gboo kwuru na iburu egwu pụtara n'ama n'ihi ekene na ndị nwe ama maka fakweta nọ ya ka baa n'isi na ndị nna nna ha na-anọ n'ama ahụ ndị afọ ha anya epụta egbe ele ha egwu wee gafere mana ịpụta iburu egwu atụmma ma ọ igbo eze wee pụta gafere n'ama na-agbada unu anyị ejesi egwu ahụ ebu nneje abụ ya nata ofu ngwa egwu na-emebie unu eru na ebu nneje kụọ ịgba gbawa uhie ihe na ihe ndị gboo debecha ọnwụ gozi ike ndị mara demeze kịta iji ha ji ide adị eme bụ na ha amahọ efu ma bụrụ egwu na-aga eburu ụzọ abịa agafe agafe okenye gasị abịa na ka isi ebele egwu sọzọ kwa ya obele unu ebenikwa ahụ na-aga ebu na-aga imeghe ya onye eme unu na-anya enwede iru ọma na-ebu nne ji nkwe ruo na ya ọ na-aka emekwa unu ego hinne ụzọ mmiri ezobe ndị ihe unu egwu anyị apụtazi ịgba egwu n'ama ahụ na-enye aka na-enwe iru ọma Ugochukwu Ezere Ibe ozu nwada adịkwe ka ebulie gafee ama nna ya ogbu mma adịkwe ka ejiri mma gaa ya n'azụ isi nke a dị na osisiri aka Ndubuisi Mba Okpoko ya kọwa nke anyị ka anyị na-aga maazị Nathaniel Ene a na-etinye pastọ onye ọrụ Imo steeti ọ sị na ọkụ na-agba ọzara na ọ da-amụ isi dị ndụ